Ọkwa na mmadụ ka a na-arịa. Mmadụ ka a na-arịa o. Leenụ Mrs. Nkubi, onye Igbo anyị. Nkubi wa aha ya. Lebedele na ihe mmadụ sendere nwunye ya, nwunye Nkubi. Mgbe ụfọdụ this lady ga-post something, ị gaa na comment section gị na-ajụ so what is going on here? Mana o nwere ndị na-agafe the limit. E nwere ndị na-cross that line na-ekwesịghị ka ha cross. O nwere ndị na-eme ihe na ụdị ha ga-eme na ọ na kama visit ha, people will not know that onye a ahụhụ ọ na-ata na ọwụ ihe o ji ọnụ kwutere onwe or ihe o ji aka metụrụ onwe ya. People will not know. Ya na-achọ pity. Maybe ndị na-ama ihe na-ama na serve ga punishment bịa na-emetere ya ebere. Gị na-ajụ so olee ihe this lady or this young man ji asọfa n'ụdị ya. Mgbe ụfọdụ asọ ihe onye emere eme ndị iro ndị ụmụnna dị atagịrịga ilu atagịrịga ala. Mana ụgwọ ọlụ onye ọbụla dị n'aka ireceive ya dịka ọlụ aka si dịrị. Lewadere na ihe nwaanyị a lady gara aga agwaga this young lady iwe ya ogene na o nwere opportunity ị ga-ahụ Nancy Ume, a big star, or a big name, Nancy Ume, nwanne Kora Obidi mere this lady invite kuru this baby kuru ihe kugharịcha ya ji ịhụnanya. This lady aha ya wụ Freshly Fresh aga drop ọra nwunye Nkubi direct message ya sị you go block tire with your chimpanzee you born foolish clegg dwarf. Ozuru ya send ya sị you be like house help. Imagine marrying ugly dwarf and still jumping Uber. You think say now you go don be like Nancy or Jenny Gold. Shameless woman, dwarf sperm dumping ground. See her hand don dey twist like Nkubi own. Dey chop the born monkeys. Chineke nna. Ihe mmadụ nwere mind sendịara mmadụ ibe ya onye na-enwe ihe ọjọọ mere gị. Enwe ihe ọ nabidere m. N'ịntanetị ka ị hụrụ ya, vidio ya ka ị hụga, picture ya ka ị hụga, ịhụbeghị in person before. Ịhụgodi in person, ọ gịnị ga-awarrant mmadụ igwe mmadụ ibe ya okwu dị otu a biko. Ọwa anya ụfụ ka a ga-akpọkelugbo ka a ga-akpọ ya. Ọ gịnị wa anya ụfụkwa na onye na-enweghị nke gịnị ya ji. Ọ nara aṅụ di, ọ nara aṅụ nwanne gị nwoke, ọ nara aṅụ ego, enweghị ihe ọnọdụ ga. Ọ na social media ka ịhụga ihe ga vidio na picture. Ịhụbeghị in person before. Enwe ala gịnị ya bụ ọdụga. Kedu ebe anya ụfụ ga-emegide mmadụ rute nwa agbọghọbịa n'ụdị a ịgwa this lady okwu ndị dị otu a. Before unu eche na ọ naanị this lady ka a na-atọpụrụ ụmụ oruru okwu ọjọọ. Ifu mma onwe m kwe, a na-agbajikwe ha bịa, ikujige m ya, ị ga-ahụ onye bịa snake into my comment section, drop bomb ebe ahụ. Mgbe ụfọdụ ụmụnne abịakwa ha kọme reply ya ndị dị otu a sị na wow na buru dị okwu bọchị ha bomba na-reply na ya. Sometimes m hụkwanụ to avoid ịbịa emere m my real fans achịrị m ume na obi elu ndị dị otu a m block ha straight off. Lewedere na nwaanyị na ugbu ene nwaanyị ọma onye Igbo anyị Lolo UC nwaanyị ọma. Ọ dị ụnọ ka nwaanyị Igbo ọ dị afọ ole? Lee ihe ọ bịa gwa m drop ọra m na my video. Nwaanyị, your life no complete just like your stories. Go and rest. Ịkọga inyo. Ana m agụ ya ka uri mgbe niile. Na page m nwere problem. Ana m epostili video dị longer than 90 seconds. Mmecha kwụọ ụgwọ verify ya my page. Ọ bụrụ na unu leru anya nwere mgbe ọ bụ blue tick. M verify ya my page in order to speak with Facebook agent. M contact ha. Mụ na ha discuss ha jụcha m ha jụrụ m gwa m weta ebe asị m weta screenshot or bring this bring m wetacha ihe niile. Ha sị m na ọ nọ under review. Ha agachi ike. Ọ nọ under review kemgbe a ruo ngalugbu ene ihe a ka na-emekwa. After 1 month m contact kwa ha again another set. Mụ na ha ekwukwe asịkwa nọ under review. Tili nga n'ugbu ene ọhịa m na-agabiga. Ihe m na-emezi m werezie the long video ma ga-epostzie na my YouTube channel. Were highlight drop for ndị nọ na Facebook nọkwa na YouTube iji gosi ha iji mee ka ha mara na epost ole m video na YouTube. Emere m
emere m understand na ọwụghị onye ọbụla nọ na YouTube, kama ndị m na-adrọpụrụ ndị nọkwa na YouTube nwekwana olileanya na otu ụbọchị Facebook ga-eme ihe ha kwesịrị ime. Ihe m na-agabiga, etilena m my short video highlight. This lady sneak into my comment section wee drop ọra m na ndụ ya na ọ dị incomplete dịka my short videos, na m na-akụ inyo. Lewedelenụ nwanne anyị nwanyị, onye Igbo anyị, nwanyị ọma, probably a mother or a wife. Ọ bụrụ na ọ ga-adị ngwa ngwa, enwe otu ị ga-efili gị isi n'ala ụlọ obi gwa onye na-enweghị ihe o mere ṅụ dịka okwu a, ọ gịnị ka ị ga-agwa onye gị na-ebi n'ụlọ ma o mejọọ ṅụ? Ya wụrụ nwoke, wụrụ enyi gị nwoke, ọ wụrụ di gị, ọ wụrụ enyi gị, ọ wụrụ agbata obi ṅụ mere ṅụ ihe ọjọọ, ọ gịnị wụ ihe ị ga-eme ya? Ma ọ bụrụ na ọ dị gị ngwa ngwa, freely gị drọpụ bọmbụ ụdị ụmụ okwu ndị dị otu a to somebody na-enweghị ihe o mere. Peji m kiretiri, akọ m gị ntu nga gị lee anya ihe etiri ebe ahụ, like ya. E nwere so many videos. Ị nidịghị ịgba moto, ọwụ mkparaka na fiam that video ma onye nwe ma onye post ma ihe onye ahụ kọga ya agachi ike gị hụ another video otu a yagide gị hụ ka ị chọrọ ile gị lewe ya. Ọ dị necessary just gaa na comment section onye na-akpụga gị iyi enwe ihe ọjọọ mere, anọ m na my lane, enweghị mụ na ya lọga, enweghị mụ na ya gbaga. Gị just naanị ihe mgbakọ akụkọ mmadụ nwanne anyị wetara m kpọ ọtọgara ụmụnne gị hụ na ọ dị short. Ejughị m so nwaanyị mba nọ why video a ji dịzi short or something. Na ga-enwerịrị ihe kpatara nụ mmụọ this lady ji conclude na ndụ ya ga-adị incomplete dịka this video shiri dị incomplete. Ị chọrọ dị long video ka live nwe ike dị long like my long video. Ejukwa na ọhụmụ so nwaanyị mba nọ why? Because ndị jụga m ameghịkwara m explain n'ihi na ama m na ọwa onye ọbụla dị aware. Ihe a this lady bịara dị ebe a na mma niile ọ mara ọ dị necessary. Ndị Igbo onye medụrụ anyị? This lady na Nkobi, nwunye Nkobi, ilecha m anya mgbe this lady nwaanyị ọma na ugbu a na-gwaga ya destin, gwaga nwa ọhụrụ obere nwa o toro eto ihe na ugbu a na ile m anya ọ bụ onye Igbo, because ọ na-awụ ha onye Igbo. Some of ndị a na-awụghị ndị Igbo enwecha ha na-enwecha ụmụ time a. Ọ wụ onye ndị Igbo anyị, ọ wụ onye medụrụ anyị? Biko ajụ ka m na-ajụ. Onye ọbụla mara mee o. Emela ihe mgbe ụfọdụ gị sị na enwe onye ma ebe ị nọ, enwe onye ma your location. Ele ebe onye a ga-egide ikwe na ọma ebe ị nọ. Gị gaa na comment section, gị drọpụ, gị connect ya to that person through your comment. Ihe i kwuru n'ọnụ ya gụọ ya, ị communicate yala with that person. Gị gwake nwaanyị ibe ṅụ n'obi n'ụdị a, a mother, gị si otu a tụpụrụ ya ihe a na-ajụghị otu ọ ga-efili, na-amaghị otu ọ ga-efili. Ịma ihe echi ga-ewetara gị, ịmaghị ọnọdụ n'echi. Nwatakịrị kwana ikpe dwarf, nwatakịrị ka ṅa ego eji ọnọdụ ọ na ugbu ọ ka ṅa mma by far, ma ṅụ ma mma ṅụ niile ma ogologo ṅụ. Nwa ahụ dị well connected. Ebe nwa ahụ ruru ma ṅụ ma generation nwere ike ọ naghị eru in life. Nwa ahụ awọla celebrity child. Ụwa dị too big for all of us. Ị na-achụ nwanne gị na-achụkwu ya, achụ ya ka mmụọ ya nwụọ, agwa ya ka mmụọ ya gwake ya mkpụrụ obi, gwake ya umeji ka ọ lakpuru chewe, ka ọ bịawa itige ya n'akwa abalị. Gị na-achụ ya, ụwa dị too big. Ị gaa n'ilita ndị ọma na ebe a, ndị mara mma na ya, ndị mkpirisi na ya, ndị ogologo na ya, ndị bara ụba na ebe ahụ, ndị jọrọ njọ na ebe ahụ, ndị ogbenye na ebe ahụ. Ụwa na-abịa abịa, ndị na-abịa abịa, ndị na-ala ala. Ọ gịnị ka nwa na ugbu a bidere this beautiful girl o jiri tọtụrụ nne mụrụ ya gwaga nwa nọ, gwaga nwa obere nwa nwunye Nkobi, gwa ya ebe chie na eke gbabere. Ọ gịnị wụ offense this young lady committed? Naanị na ọ mụrụ nwa na di ya dwarf na ọ dị short. Inye gị ya nri, ịsagara ya moto. Ọ wee family man, ya na nwunye hụrụ onwe ha n'anya, ha mụrụ nwa. O nwere ka nwoke gara aga gwa ya sị na ọ gwaghịkwala nwunye ya di ya tọọ ha ya ime gị. Emechana ha gwa ya sị na mgbe ọ mụrụ nwa ahụ na ọwụ dwarf na ọ gịnị mere onye ya gbuo ya, poison ya, this and that. Lee ihe mmadụ ndụ na-agwa mmadụ ibe ya. Biko ọ bụrụ na ị nọ nga, emekwala ihe gị sị enwe onye ma ebe ị na aga ejidele ṅụ, aga erutele ṅụ nso na onye makwana ṅụ.
na ka ị ga-drọpụ ya na comment gị drọpụ ya ede before gị gwa mmadụ okwu, before gị eme mmadụ ihe. Mara the weight, mara the damage ọ ga-akọsịrị onye ahụ emotionally. O kwesịghị ekwesị. Ọ nwere onye na-ekwesịghị itige n'akwa, itige onye ahụ n'akwa, ịma ihe ọ nọ n'ụlọ ekwubie, ịma ihe ọ nọ n'ụlọ ya ekwuge, n'ihi na ọ nọ gị chọrọ ebe ị gakwuru ya na space ya, ga-agwa ya okwu ọjọọ na-enweghị ihe o mere nụ. Gbata ụkwụ n'ọkụ, gbata ụkwụ na break. The world is too big, ọ ga-abacha anyị niile. Enweghị onye na-ebu ụwa nọ n'isi ala, ọ wụ ịnọ juru ya laa. Enwe onye lakwara n'ụnụ mechara bịachita, ọ onye la ya laa forever. Ọ gịnị ka a na-adọdị? Ọ gịnị wụ ihe ahụ mmadụ ga-eji ọ gaghị anọrọ ibe ya nọrọ? Ọ gịnị wụ dị ihe a dị? Achọrọ m ịbịa ike ọ ga-agwụla ma mawa m ihe m na ụmụnne m ke enye m ọnụ. M sị ka m bịa gbotowa ya nganụ ka anyị jishi n'ike na-asachịtụ our conscience, mara na ihe ahụ ị na-achọ mmadụ mee emena ya mmadụ. Ogwu anyị na-achọ ka adụ ọṅụ adụna ya mmadụ. Kama a na-ehi ụra, ụgwọ ọrụ onye ọbụla dị n'aka n'aka. Ọ ngọ ha nọ n'ọnụ. Udo dịrị ọnụ.